Ndewonu ndị Igbo be anyị, tata mmemme ose ọjị. Maka na ose ọjị bere na-agụ m nso, mụ na mama m anyị je afịa tata wee jegotere anyị ejire n'ose ọjị. Anyị je Lidl wee jegote peanut butter maka na anyị chika anyị menye onwe anyị, so anyị je Lidl wee jegote peanut butter. Yana ihe ọzọ anyị ejire n'ose ọjị bụ anyị eji bụ eruru anyị akwụwa, anyị nyere n'ọkụ kịta anyị akwụwa anya wee suo onye. Ihe bụ eruru anyị eji wee tinye n'ime ose ọjị, anyị emeghị n'ọkụ kịta anyị esuo onye wee tinye n'ime powder. Ihe bụ aṅara bụ mkpụrụ osisi anyị eji na-esu n'ime ose ọjị. Yana ihe ọzọ anyị etinye n'ime ose ọjị bụ spices. Anyị etinye ose na ya, na crayfish. Yana ihe ndị ọzọ anyị etinye bụ nnu na maggi ka o too ụtọ nwee test. Ndewonu, kịta m na-ebido suwa eruru. Anyị na-etinye peanut butter n'ime afere maka na ebe bụ ebe anyị etinye spices niile wee tọọ n'ọnya. Anyị ebido tinyere spices n'ime peanut butter. So anyị ebido tinyere eruru, anyị tinye half ka o ghara ịnya. Kịta anyị etinyezi ose. Na crayfish. Na ntọntọ nnu, anyị achọrọ ka ọ nya. Na anyị esu maggi. Ka anyị tinyekwa ntọntọ maggi ka o nwee test. Anyị atọ ọnụ aṅara ka ọ nọkọta wee doo ọfụma. Nene o, anyị achichego. Anyị atọnụchaghị, anyị ji nnu, maggi, crayfish na eruru wee menye spice. Na oduga ka ose ọjị ndị Igbo. Ka anyị bido tawa. Anyị asachago aṅara dowe. Onye ka anyị ji ata ose ọjị. Bịa n'usoro m uli. Ọ dị mma, bịa n'usoro anyị rie. Ka emesịanụ, ndewo.